Bịa onye ara gosi iru gị ọga ka e wee big adị ka isi na batrum ịnwakwa ọgọdọ ka ị ga-atọkwanara ụtọ ịfụ nna o nwetara nwa be interview dị na chi metara gị nna ahụ biko ebig nwee nna arụ nna wait kpọrọ double grace ka ị na-eme ebig ma anọchara m sị ya ana-achọ enye chara m advice guy nna o nwa ntụbara ime o nwa ntụbara ime gị ka a ga-ebi o nwa ntụbara ime haba oke ụgwọ isi dị nwa ka m ga-eje kwụọ iche m ndụ ka iche m ọnwụ ebi enweghị m ego eji azụ nwa na ọ dị ka eme ihe m ịkụ nwa na-ada ebig haba hey naanị nkọwa gị na-abụ na mụnwa jee enweghị m ego ebig ị ga-ebi ime ego ebe orutego na nke nwa ibi iwe na-eme ego orutego na nke nwa ibi iwe ego m ego ọkụ ya haba udo na anụgodu m ihe ukwu ihe obere interview na-emechara taa anọ m jos interview sha ọbụgodị series 8 a na-egba n'aka ire ya enwere ego rọpụta na iregodi series 8 a ire the iPhone at least a na-achọ ebe 1.8 o menwuru gị traditional marriage ebig like nwoke gbawago obi before like anụ m advice inwe the advice dịkwa mma ọ dịkwa sharp ọ dị mma kemgbe ị nọ na dating life oge ndị gbawago obi na isi obi m bụ nnọọ selotep ka eji amadi ya sens ịmarọ ya obi gị na ọkọta enjoy obi m bụ sens agbalị ya weregodi selotep ma spaglu madogodi ya ka m mmadụ ghara ịnwụ na like gboro onye nke ị na-ekwu dị ka gbọgide do adịghịzi na ya ọ bụrụ ofu ọbụla ịnọ ebe a na-eme na all girls are not the same haba na ndị a jiri